Orumba South Local Government Legislative Congress abụrụgo nke eguzobere nyere na ndị ejokwa executive chairman nke ya bụ otu kansụl Honorable Shedrack Azubike. Ya bụ mmemme nguzobe bụ nke emere na Council Secretariat Hall bụrụ nke sochiri ya bụrụ họpụtara ndị councilors na-anọchite anya Owerri Ezuka Ala Ward 1 Honorable Francis Ibe dịka onye ndu na councilor na-anọchite anya One na Enugu Umuonya Honorable Apollonia Ifeabunike bụ deputy leader nke ya bụ otu Congress. Onye nta aka bụ Joseph Egbocha wetara anyị akụkọ. Tupu oguzobe ya bụ otu ndị omebe iwu na mpaghara ime ọchịchị obodo Orumba South ka Honorable Azubike nọrọ kọwaa na amụma onye ọbụla nwere bụ maka imepe mpaghara okpuru ime ọchịchị Orumba South bụ nke kwesịrị na onye ọbụla ga-atụnye oke ya iji mejupụta ebumnuche kwere nkwa ịgbasapụ aka nabata onye ọbụla maka ime ka ọchịchị gaa n'iru ya nakwa ịgba mbọ hụ na akpọghị ọrụ ndị omebe iwu afọ n'ala na mpaghara ọchịchị ime obodo ahụ ka ọ na-ekwu okwu ka a rọpụtachara ya dịka onye ndu ndị omebe iwu na ya bụ mpaghara ọchịchị ime obodo bụ nke onye nọ n'isi ya bụ onye jiọkwa Clark nke ya bụ okpuru ọchịchị ime obodo Oriakụ Priscilla Akalugo ka onye ndu arọpụtara maka idu ndị na-emebe iwu na mpaghara Orumba South bụ Honorable Ibe nọrọ kelee ndị otu ya maka inwe ntụkwasị obi n'ebe ọ nọ n'ịrọpụta ya ka ọ bụrụ onye ndu ma kwee nkwa ịhụ na ejikọrọ aka ọnụ iji mejupụta ebumnuche ha. Kanselọ na-anọchite anya Owerri Ezuka Ala Ward 2 bụ Honorable David Okeke onye kọwara ememe nke ya bụ ụbọchị dịka nke gbasoro nzọụkwụ ọchịchị onye kwuo uche ya, kọwara na ndị ọrụ mmepụta iwu n'okpuru ọchịchị Orumba South bụ ndị nwere isi ọma n'ịrọpụta Honorable Ibe ka ọ bụrụ onye ndu ha. Kanselọ na-anọchite anya Akpụ Ward bụ Honorable Anthony Nwosu bụ onye kpọrọ oku ka ọgbakọ ndị omebe iwu nke ụbọchị ahụ bụrụ nke a ga-ebugharịzi, ebe onye kanselọ na-anọchite anya Ezira Ward Honorable Obiora Izuoku bụ onye nyere ya nkwado. Site n'Ụmụnze nke dị n'okpuru ọchịchị Orumba South, abụ Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.